O nwere otu onye eze na-achị obodo buru ibu. Nwunye ya kpọrọ mbe ka ọ kọọrọ ya ede n'ubi ya. Mbe na nwunye eze kwubiri ego ole ọ ga-akwụ ya. Mbe kpọrọ ejule enyi ya ka o soro ya rụọ ọrụ ahụ n'ihi na ọrụ ahụ buru ibu. Ebe ọ bụ na ejule enweghị ọrụ ọbụla o ji oge ahụ, o gbughị oge isoro mbe gaa ọrụ ahụ. Ha abụọ kwekọrịtara na a ga-eke ego ha rụtara abụọ. Ka ọrụ ahụ na-aga n'ihu, nwunye eze bịara ilele otu ọrụ si aga. O butekwara ha ihe oriri. Ka ọ nọ na-agagharị, ọ chọpụtara na ọrụ ejule mara mma nke ukwuu karịa nke mbe site n'otu o siri hazie ihe ọ kọtara. Nwunye eze kelere mbe ma too ejule maka otu o siri jiri asụ mmiri etela ọrụ ya niile. Obi adịghị mbe mma n'ihi na nnukwu ụgwọ akwanyere ejule. O wutere ya nke ukwuu na onye ya kpọrọ ọrụ akpọkazi ya enata otuto. Oke iwe juru mbe obi nke na ọ gwara nwunye eze ka o nye ya otuto nke ya. Nwunye eze kpọrọ ekwo nkụ ma jụwa isi, ma gwa mbe na ya akarịala onye a na-etiri ụdị iwu dị otu ahụ n'ihi na ejighị mma ekwu eyi ọchịagha egwu. Ka nwunye eze kwuchara nke a, o jiri nwayọọ lawara ụwa ya. Ka nwunye eze na-ala, mbe sobere ya n'azụ. Ka mbe hụrụ na nwunye eze ajụwala isi inye ya otuto ahụ, o were osisi kụọ nwunye eze ahụ n'isi wee maja ya. Ka o mere nke a, nwunye eze ahụ dara n'ala nwụọ anya. Ka nke a mere, oke ụjọ bịara mbe n'ahụ. Ọ maghịkwa ihe ọ ga-eme. Ebe ọ bụ na o nweghị onye hụrụ ihe merenụ, o were ihe kpuchie ozu nwaanyị ahụ ma laghachi n'ubi ọrụ. Ka mbe rutere n'ubi, ọ malitere hazie otu ọ ga-esi wee si na nsogbu ahụ wee pụta. Ọ maara nke ọma na mmadụ igbu nwunye eze bụ nnukwu uke maka na onye gburu ọchụ ekweghịsịghị ka a pịara ya ọgụ. Nke a mere mbe jiri gwa ejule na ya soro ya gaa nta iji gbabute anụ ha ga-eji lee onwe ha ọrụ mgbe ha ga-arụcha ọrụ ahụ. Ejule ajụghị ajụ ikwenye n'ihi na ọ bụ onye otu okporo uche. Mbe wee jiri ọsọ gbalaa n'ụlọ ya maka ibute egbe ya. Ka ha batara n'ọhịa, mbe bunyere ejule egbe ma gwa ya na o nwere anụ ya hụrụ. Ọ gwara ya ka ọ gbaa egbe ebe ọbụla ya na-atụ aka. Ejule kwenyere n'ihi na ya na mbe emekọbeghị ihe na mbụ. Mgbe ejule gbara egbe otu mbe siri tụọ aka, mbe malitere tibe mkpu ma gwa ejule na ọ gbagbuola mmadụ. Ka ha garuru lee anya nke ọma, ha hụrụ na ọ bụ nwunye eze bụ onye ahụ. Mbe tara ejule ụta maka igbu nwaanyị mmadụ na-agara ụwa ya mposi n'ime ọhịa. Ka mbe kwuchara ihe ndị a, o buru egbe laa ma gwa ejule na ihe onye kọtara ya were isi ya buru. Ejule jiri anya mmiri laa wee gaa n'ụlọ Otualụ ka ọ gwa ya otu ọ ga-esi wee pụta na nsogbu ahụ. Otualụ ejila uche okenye mata na ọ bụ mbe kpara nkata ahụ n'ihi na mma egburu taa ọ gbaa abụ taa bụ n'ime ọnya ka e bunyere ya. Ọ kasiri ejule obi ma gwa ya na ọ dịghị ihe amaghị ka e mere.
Ọ gwara ya na ụzọ a ga-esi zọpụta ya na nsogbu ahụ dị mfe ma ọ bụrụ na o mee ihe a ga-agwa ya. Otuala gwara ya ka ọ gaa rịọtacha ndị enyi ya ihe ịchọ mma dị iche iche dịka ihe olu, ọla ntị, mgbaaka, okpu nakwa akwa dị oke ọnụ ahịa. Ọ gwara ya na ọ bụrụ na o yikọcha ihe ịchọ mma ahụ niile ka o were nwayọọ gafee n'ama mbe. Ọ gwakwara ya na mbe ga-eto akpịrị maka ihe ndị ahụ ma jụkwa otu o siri nweta ha. Otuala gwara ejule na ọ bụrụ na mbe jụọ ya ajụjụ ahụ na ọ ghaghị ịza ya na ọ bụ eze ji ha kelee ya maka ajọ nwaanyị ya o gburu ya n'ihi na o teela ya chọbara onye ga-egburu ya nwaanyị ahụ. Mgbe mbe nụrụ nke a, ọ gbabara n'ụlọ ya soro azụ ụlọ gaba n'ụlọ eze. Ka o ruru, ọ gwara eze na ọ bụ ya bụ mbe gburu nwunye ya. Ọ gwara eze na ọ dịghị mma otu o siri were ihe ekele nye ejule. O jiri oke obi kọrọ eze otu o siri were osisi kwụgbuo nwaanyị ya. Mgbe ọ jụrụ inye ya otuto, o nyere onye ọgbọ ya bụ ejule. Ka mbe na-ekwu ihe ndị a, eze bụ naanị anya n'ihi na ọ mabeghị na nwunye ya anwụọla. Nke a mere eze jiri nye iwu ka ejidegodu mbe kedo ya n'ukwu osisi ma gaa gụọrọ ya ndị nwunye ya ọnụ. Ka ọ matara na otu n'ime ha anọghị, ọ kpụrụ mbe gaba ebe ozu nwunye ya dị n'ime ọhịa ma werekwa ya kwa ozu ahụ.